virgin, o nwa virgin, nwoke na-amaghị nwanyị mana ọ mara dara ada, nwoke na-amaghị nwanyị mana ọ ma style niile. Jee keje ụlọ ọhụrụ, o jee keje, o jee keje, oji mopol aga, oji ndị lọya agaghị, mana o nwere Jizọs. O nwa virgin, o nwa virgin, o nwa virgin, o nwa virgin, ewo nwa virgin, nwoke na-amaghị nwanyị mana ọ mara dara ada, nwoke na-amaghị nwanyị mana ọ ma style niile, ọ ma style niile. O nwa virgin, ọfụ vision, ọfụ vision, onwe ọkụ NEPA, onwe ọkụ NEPA, gas ka o ji eme ekpere, generator ka o ji eme ekpere, microphone ka o ji eme ekpere. Nwa virgin, o nwa virgin, o nwa virgin, nwa virgin, nwa virgin, o rebesidere kawashika. Kpọwa nwa virgin, kpọọ nwa virgin. Anyị akpọkuo oge mmụọ nsọ ya meghere nwa virgin ọnụ ụzọ eji amụta nwa. Mmụọ niile mere na nwa virgin anụbeghị nwaanyị, anyị emegide ya. Anyị nọ na rosary, anyị na-ekpe n'isi nwa virgin wee bosidoro tomakaba lelelelelele letara bababo yey yeke yeke yeke. Power, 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 power! Mmụọ niile ji nwa virgin ịmụ nwaanyị o si n'elu kpọwa na fire. Udo adị n'ezinụlọ ya, udo adị na ndụ ya. Onye ahụ nwere udo otu afọ ọnụ ya dị ka afọ ọnụ anụmanụ. O nwere udo na ndụ ya? Ọ na-emere gị anya otu a. Ihe ọchị emere gị anya otu a bụ otu a. Ndị ofeke dibịa ya bịa pụta ihe otu egodo ọnụ oke soro ngwere maa mmiri, mmiri amakọkwa ngwere oke oke. Ee, gbogbo ịmara na onwe ndị dibịa, ndị ofeke dibịa, otu ọnụ otugide ọnụ tugide ọnụ for 5 hours before 10 dewa gị, o tinyecha ego ụjọ n'ime ọhịa ka ndị bishop daddy gị ji emeela anya otu a, ka ịghọta na onwe mmụọ na ya n'ime. Iwere ọgbọ bie ya gbimgbimgbim, tụọ ya na anụ ofenti, eburu ya jee ụlọ ọgwụ, tinye ya drip. Ọ na-emere gị anya egbe anya bụ osi nwere ihe nụma gị nwa ka m na-agwa okwu. I like your boldness na-abịa eme video, mana ị ka na-eri gị, ị ka na-eje ekpere na ọ bụ onye ama na sanctuary. Sanctuary ga-eduna gwa gị mortuary. Sanctuary nne ga-eduna gị mortuary if you don't wake up now to face reality. Achọrọ m ka ịkụnye dị ka nwunye m mara obi di gị, mara obi ụmụaka gị. Rapụ ndị ekpere, face ndụ gị, gbawa mbọ, face ezinụlọ. The greatest ekpere ị ga-ekpe n'ụwa a bụ common sense.